ọma njem ọnụ Igbo bụ Igbo ndị kara aka Igbo bụ Igbo ekwuba dịrị Igbo ka ngwụ n'ọkwe mana nne bụ okwe nwere isi ekwuba dịrị Igbo na Naịjirịa ka ngwụ n'eziokwu na nne bụ okwe nwere isi oyi o nwere uche ga-aghọta ife na-ekwu odumọkịjapa n'ihe ka nzie ụmụ uwe ozi onye nwere ntị n'ụlọ ọnụmụ mpaghara Naịjirịa ma mba ụwa niile ebe ọ bụ na ijelu agụla onye Igbo n'ime ya ma alụ n'obodo anwa bụ Bolingo maka na Bolingo abụla ebe obibi ụmụ Igbo na Bolingo abụla ebe obibi eziokwu ka nna gwa unu ejelu m egwu na Lagos steeti wee kpaghalịba na mpaghara Lagos niile anyị jere egwu ọtụtụ ebe wee tisi egwu ọnụ olulu mbọsa ejelu ụmụnchi anyị wee bulu odu ma bata Amụnchi wee tibe egwu na Amụnchi wee kwelu na ike dị na Amụnchi ụmụ Igbo na-eme mma na Amụnchi Lagos steeti onye nwere uche ghọta ife nkwulu asị m n'ike dị na Amụnchi maka nke mfụlụ n'anya na-enu ụwa bụ eziokwu ma nke nnụlụ na ntị nwere ike ịgba asị eziokwu ka mụ na-ekwu ya ka nji wee bulu Igbo akọwala ụmụ Igbo n'ike dị na Amụnchi ike dị na Amụnchi Igbo ike dị na Amụnchi ike dị na Amụnchi ike Pentikọst dị na Amụnchi Igbo ike dị na Amụnchi ndị bụ ego nọ na Amụnchi ndị na-elisi ego ike nọ na Amụnchi ya ka ndị isi Igbo ike dị na Amụnchi ya ka nna bụ Igbo si n'ike dị na Amụnchi ka anyị bụ otu ma wee rue na Amụnchi anyị kwuru olu ndị odogwu ndị Igbo ji eme ọnụ na Amụnchi ndị ji ego eme ọgọ a sị na ego kọrọ ụkọ mana ndị Amụnchi na-eri ego anyị ekene High Chief Thank God onye kpuchi Ogbudibe Amalume nwanne Nnuzi Kingdom ọnya bụ mighty n'ide atọ North and South Chairman CEO Thank God Trading Company Nigeria Limited ọnya bụ Managing Director Polite Anchorage Hotel and Suites nke dị na Amụnchi nakwa nke dị n'Oko na Anambra steeti bụ anyị Thank God n'iso na mmanwụ Amalume nwanne ọka ndị ọga na-egadi apinjo na-ekene gị Tonia Amalume nwanne Nnuzi Kingdom onye ego ọka na-eme ọgọ na ọga adịrị gị mma Amalume ụbọchị mbụla odu ma bịa Polite na Amụnchi ụmụ Igbo zuo wee melụ m ife Amalume nwanne aje kene odogwu ọga ndị ọga n'iso sibe ọnya bụ High Chief Kennedy Chukwuemeka eze na ọzọ ebube dike n'ihite na nsa oke nwa n'iso na ọmaba ọkwa nke bụ CEO Rikendosi Electronics and Electrical Nigeria Limited odogwu ọzọ ebube dike oke nwa na ọ ga-adịrị gị mma oke nwa hite na asa na onye nwe egwu na mgbago odogwu ọzọ ebube dike tonu ya ọzọ ebube dike ebube dike hite na asa ọzọ ebube dike hite na asa dị ebube ọzọ na-eme ọgọ na ọya adịrị gị mma ọzọ ebube dike ekene ụmụ High Chief Ifenna Gilbert Egbuaba odu sekọndụ n'Ọsụmohu odu eze nwachi na-emelụ
n'Ọsụmo oke nwa na iso na ọmọba ọkwa gị bụ CEO OEI Gold International Nigeria Limited ojichuso emeọgọ odogwu gbasili ike odu n'Ọsụmo oke nwa na-egala gonu ya odu nwa Chinemelu ogbotogbo mmadụ n'Ọsụmo nwanne ozu bịala n'ọnya na Suzadodo Kanje nnekwu mmadụ Honorable Chibunna mmadụ bom ugwu gaga n'oko ọ dị bụ CEO Chima West African Limited ịbụ Managing Director mmadụ bom Foundation ugwu gaga n'oko Gwatonia ugwu gaga n'oko ọgaranya oko ji dị ebube mmadụ Igbo Foundation eji alụ n'Igbo ọlọma anyị ekene ha chi Ifechukwu bụ eze obichiri ụzọ n'azịa n'ịbụ onye mmemme odogwu gị bụ CEO Ada Zion Electrical Nigeria Limited oke nwa n'iso n'ọmọba obichiri ụzọ n'azịa apinjo na-ekene ọgịrịga Onya obichiri ụzọ n'azịa Ego obichiri ụzọ n'azịa ọgaranya azịa dị dị ebube anya gbọba ha Chinenye Anasọrọ igwe ebe nko n'oko neni igwe ebe nko n'oko agbata na n'oko wee gụbagụsịa agụrụ igwe ebe nko n'ọbụ onye ilogo ya Gwatonia igwe ebe nko n'oko Chairman CEO Chief King Turnaround Global Limited ya bụ igwe ebe nko n'oko Igbo na-egwu ma na-abụ ụga ndị ozutodogo ọgaranya ụga ji dị ebube anyị anya bụ High Chief Ogechukwu Emmanuel ọgbatụla agụ n'ụga ọgbatụla agụ oke nwa ndị so wee sibe nye n'ụmụanụ agụ ka mmalụ ka anụ agụ si atọ ezi oyi ma ọgbatụla agụ ọgbatụla agụ n'ụga ezigbo oyi onye na-ekwu ego n'iso ga-akarịsịa ọgbatụla agụ ezi oyibo anya gbọba High Chief okwu dịli Chukwu Vincent John Paul Emenike odogwu njide ebube chai eze na eze Chitubelugo 1 na n'ụkpọ Mbadike iso na ndị a na-ekwu na n'ụkpọ eze na odogwu onye nwe egwu ekene gị eze na Chitubelugo Chairman CEO Paragon International Limited ya bụkwa MD Paragon the Great Leap Award eze na-eso n'ife na-eme anyị ekene High Chief Kosisochukwu Gabriel Peter Umadigo Okoye Aga ọzọ ego si na chi na idani ọzọ idani jide ebube ego na-achụ ndị do na amụ nchi
Apinjo Nekene Chairman CEO Gabriel Peter and Sons Limited. Oke nwa nwoko yaga oke nwa o Apinjo Nekene ọzọ ego si na chi ọzọ kọzọ n'idani ọzọ kọzọ ọzọ idani jide ebube ọzọ ego si na chi anyị abụla odu ma jebe anyị ọba o kazi utodogwu ọba jibili anya bụ high chief honorable Victor Onekamma osisi ego wanụ n'anya ọba osisi ego ọba jide ebube anyị ekene tonu ya osisi ego ya bụ CEO Big G Gadget Home Computer Village n'Ikeja anya ka na-eme mmanwụ Igbo na-afụgo n'ike dị na Munchi Ike dị na Munchi Lagos Steeti emume Igbo na-eme mmanwụ ike dị na mpaghara Lagos n'iche mana ndị Munchi kwadosiri ike Igbo nenu n'ike dị na Munchi ike dị na Munchi Kazutodogwu oke nwa njide ebube n'egwu onye bụ Prince onye nze Victor Ifeanyi Chukwu mkpụrụ obiọma wide mmiri oke nwa ya bụ King of Articles ya bụ Ezudo na Munchi onye nnukwu ego n'iso n'ife na-eme Champion of Industries onye amiza bụ na Chukwu na wide mmiri ya bụ CEO Ifiku Investment Limited the Prince of Munchi onye nwe egwu ekene gị ngwazu onye a the Prince of Munchi mkpụrụ obiọma wide mmiri oke nwa na-ekalarụ anya bọba hachi onyinye Chukwu gozie Okoli otika ndị Igbo n'oko otika n'oko nena otika ndị Igbo n'oko Ikenga na Munchi Ikenga bịao na mụ na gị dị na mma ọzọ onyinye Chukwu nyere ndị oko ọzọ onyinye Chukwu nyere ndị oko Ikenga o Johnny Ikenga na Munchi Chairman CEO of 10 Global Link Limited onye bụ Managing Director Jahotics Enterprises Nigeria Limited Odogwu Celebrity Building Change Ọgbakamuo onye bụ Ikenga na Munchi anyị ekene High Chief Chukwuebuka Stanley Nwora ọzọ Chukwuebuka na Nteje ọzọ kọzọ na Nteje n'ịbụ onye mmemme eze ego na Nteje Odogwu Chairman CEO Landgate Pharmaceutical Limited money na water onye Nteje n'Igadio soya money na water
ọzọ Chukwu Ebuka na n'Intedodogwu money na water anyị ekene ha chi Izuchukwu Emmanuel Enechi afọ nwa n'ichida oke ọgọ n'Ọkịja Shalogidi Chairman CEO Izu Best Fabrics Nigeria Limited onye ego na-ekalalu afọ nwa n'ichida odogwu afọ nwa ndị Chida ji karịsịa ekene mi afọ nwa n'ichida oke ọgọ ndị Ọkịja Shalogidi afọ nwa ịma na ọgọ bụ chi onye afọ nwa anyị ekene High Chief Odogwu ọgaranya wide mmiri ji bili onye bụ High Chief Ụzọnna Tabasti n'Ireka akụ na-ezi ụzọ na wide mmiri akụ na-ezi ụzọ onye ego na-ekalarụ eyi ọkpa gị bụ CEO Sabụzọ Mega Pharmacy Limited akụ na-ezi ụzọ na wide mmiri n'Isosibe onye ego na-eboga onye akụ na-ezi ụzọ ọgaranya na wide mmiri oyi ọga ndị ọga wide mmiri akụ n'ọgị na-ezi ụzọ Igbo na-ekwu ma na-agba ụmụ n'ochi ka Jesu Todogwu ọga ndị ọga sobili onye bụ High Chief Sunday Kingsley Okorie oke nwa eze ụmụ ikolobịa na lelu amụlụ onye na-ego n'ụmụ n'ochi amụlụ onye na mọni kwaki bụ CEO Tekis Global Resources Limited Odogwu oyima amụlụ onye na-ego n'ụmụ n'ochi onye amụlụ onye na-ego eze ụmụ okolobịa na lelu n'ọga dịrị gị mma n'elu anya kpọba Congress Kingsley Chimezie Davidson Nwachukwu kụrụ aka n'ugwuta eze oyimo ọgaranya gị ka chiku n'aka ya bụ New Money na Munchi New Money onye ego na-ekararụ dị New Money na Munchi ya bụ CEO KCD Meston Interco Limited onye ọcha eje kene High Chief Chinedu Anthony a na-ekwu Nwokoye eze a na-eli nke ya na Nabụlụ oke nwa Apinjo na-ekene ọbala ndị na-eko ọbala ndị Oduma na-ekene gị bụ Chairman CEO The Great Yoyo Nigeria Limited aka na-emebe Champions League Super Glue oke nwa n'iso wesibe ọ gị bụ Shuga na Niagolo Chugodogwu Apinjo na-ekene gonu yeza na-elike ya eze a na-eli ego ya ọ na-apịli wasapụ si bọsi pali ife ọganagulu dibili anyị ekele agwala ụmụ Igbo na ike dị na Munchi ike Pentikọst dị na Munchi anyị ekele Goodluck onye machi Omega na Munchi Chairman CEO onye machi Surgical Equipment
limited oke nwa na iso wesibe omega na monchi onye omega na monchi oji surgical equipment eme ọgọ ọ gị bụ omega na monchi omega na monchi Ogidi kangezi utezi nwanne m odogwu bụ yeli ikwe tente wee maju ọgbọ onye na-eme ka nsi eme n'elu ụwa ụmụnne m onye aka nna akpezaghị m ezi nwanne m ifolu ntutu taa na nke ikpeazụ a n'odumaga dịrịrị mma ife mena gị n'elu ụwa onye aka m na ya chukwudịsakela anyị onye ka m na-agwa unu onye bụ high chief Sunday Chibuzor Azubuko akwụkwọ Chukwu delu ndị Ọkịja blessed Sonny with the blessed money oyi wel nke Ọkịja chọrọ Ogidi oyi welu ebe anyị na-ekwu mmiri dị mma ya bụ CEO Starbless Ventures Nigeria Limited 24 days 24 million onye nnekwu ego odogwu Ọkịja chọrọ Ogidi Tony akwụkwọ Chukwu delu Ọkịja amala Chukwu melisie Ọkịja obele nwa mana ego na-ejelu gozi ọgaranya obi ya dị ọcha blessed Sonny with blessed money onye nnekwu ego apinjo na-ekene gị blessed Sonny agwala ụmụ Igbo gbuo ike dị na mụnchi ọ bụrụ ntụ ka mụ na-atụ ije na mụnchi kọntaktị dị na mụnchi ije na mụnchi opportunity dị na mụnchi ife niile na-eme ife nwoke ji akpata ego ma fasta dị na mụnchi ya bụ ife mụ na-ekwu ndị mụnchi kpatala ego nwobi eji eli egeli maka ịkpata ego bụrụ isiokwu inwere obi iliwi mọni manya ka ndị na-eyalisi anya wesi ụmụ Igbo n'ike dị na mụnchi ike dị na mụnchi ike dị na mụnchi ike ka ike dị na mụnchi ụmụ Igbo n'ike dị na mụnchi see me believing inugo see me believing no ụmụ Igbo n'ike dị na mụnchi kainanụ mbọsọ zanya nọrịa ụmụ Igbo Chukwu nọnyelu ụmụ Igbo na mụnchi ike ka mụ na ya n'isi unu Igbo n'ike dị na mụnchi ike dị na mụnchi